Ndewonu o. Aha m bụ Oriakụ Deborah Ibe Okoye. Abụ m onye Edo Steeti, mana alụrụ m onye Anambra Steeti. Aha onye nkụzi m bụ Tochi. Gee ntị ka m kwuo nkwuwa okwu. A mara mma. Ama m onye m bụ. Esiri m ike. Ama m ihe. Abụ m ezigbo nwanyị. Abụ m mkpụrụ anya Chineke. Obi siri m ike. Enwere m obi ọma. Enwere m obi ebere. A mara mma. Ama m onye m bụ. Esiri m ike. Ama m ihe. Abụ m ezigbo nwanyị. Abụ m mkpụrụ anya Chineke. Obi siri m ike. Enwere m obi ọma. Enwere m obi ebere.